ụmụnne m, ọ na-abụ a na-eto ndị ọgaranya n'ala Igbo, a na-eto ha, o nwere ife nna afọ ụfọdụ ada afụ, ọ na-aba na-ekwu na ụfọdụ bụ ndị ọgwụ ego. O nwere ndị mma dị deep-rooted n'ọgwụ ego, ndị gwọrọ ya, ndị mmadụ nchara na ya. Gee ntị, ọkwụnụ fụrụ Bishọp Okonkwo, Emma Bishọp Okonkwo, ọkwụnụ fụrụ Koscharis, ọkwụnụ fụrụ Innocent, ọkwụnụ fụrụ eze ego nke nwụrụ anwụ. Unu ama ambasadọ Chika Emenike na Chief Ogo Emenike Occultic. Unu gee ntị, maka mma gwasị unu kọtụ ha bilọngụ. Ọ mmadụ ya ekwu ya, anaghị agbawa ya gbawa. Gee ntị ọfụma ma ị bụrụ onye ntorobịa, maka ife ada eme na nkịtị. Erua na-ekwusị okwu n'azụ na onye nke a n'otu nzu, onye nke a na kọtụ nke a. Anyị ma ndị na-eje ụka n'ime ha mara ife ha kpuchi. Ife dịka Koscharis ọtụ n'ime anyị ma ife dịka pure water ọ na-arụ bụ Wagner headlamp, Abro product, Ford, BM. Onye ọ na ji ya wee mara ya. Na-ege ntị, ụfọdụ makwa Innocent, ọ na-arụ ma plastik, rụọ ma rọba eji ekpuchi mita, oge helmet, ọ rụkwa helmet. Kịta ọ nọzi na vehicle na ọkwa na motosaịkụl. Anyị ji nke a wee mara ya. Bishọp Okonkwo na Ichi, ọtụtụ n'ime anyị makwa ya. Unu na-ene anya na na-afụgasị ha n'akụkụ ebe ndị a na-agba afa. Mma agwasị unu ebe ha bilọngụ. Onye ọ na ma Ekulo company, ọ Bishọp nwe Ekulo group, ma Geisha, Sardine, Eva soap, Eva wine, digestive biscuit na ọtụtụ ife ndị ọzọ. Ife ndị a ka ụfọdụ ji wee mara ya. Unu ma Ibeto group, anyị ma Ibeto cement, anyị ma Espresso oil, anyị ma Union brake pad, anyị ma Union key. Ife a ka eji wee marakwa Ibeto. Unu ma Kote group, unu ma Tommy ọha nwanwe ya na ọtụtụ ife ndị ọzọ. When we talk about cultism, ọ bụrụ ụdị ụmụazị na-eme, ọ ndị a bụ ndị okenye mere ife a na-akpọ cult. Gezie ntị, a na-asị na a na-akụ ọgaranya akụ, ọ na-amị mkpụrụ ka mkpụrụ osisi. Ndụmọdụ m na-achọ inye unu maka ndị unu na-afụ n'akụkụ ebe a bụ, e nwere ego na-adị ọkụ, nwee ego jụrụ oyi. Product niile unu fụrụ ha na-alụ, ndị mmadụ ji wee mara ha. Ha ncha niile bụ ndị dị deep-rooted na industries and the factories na production. O nwere onye n'ime ha na-aghụrụ kidney mmadụ na-ele. O nwere onye n'ime ha gara shortcut for success. O nwere onye n'ime ha nwere oke ite na be ya. Otu nzuzo niile a, ma ndị na-eyuzu paadị ụmụ nwaanyị, ma pantị ụmụ nwaanyị, ma brezia. Ọtụtụ ụmụ agbọghọbịa na-eyizi pantị maka unuwa ụmụazị yahoo. Pantị ada agakwuzi afịa, ọtụtụ n'ime ha gbazi ọta akpagharị ebe ha na-azụ ndụ ha. Enwere otu nzuzo ọzọ ndị anọ na-abụrụ IVM a unu ji wee mara Innocent. Koscharis product a, ma Ford ma BM, ọha nche niile bụ cult. Eze Ego Plaza, Eze Ego shopping complex in those days, Vicky Winners, Vintex Industries, Eze Ego na electronics eji wee mara ya tupu ọ nwụọ. Ife niile a ndị a na-ele bụ ife eji wee mara ha dịka ndị ọgaranya. Ịfụ na ha na-atọch lives ndị mmadụ, ha na-ewere ndụ. Ịfụ na ha na-provide product, na-render services to people. Ọtụtụ n'ime anyị na-eri ife niile a ha na-ele. Ọtụtụ n'ime anyị na-eji ya were egbo mkpa. Ọnya bụ otu nzuzo ha nọ na ya. Gị nwa na-akwụgharị na-eri nsị. Nee ha na ha nche ka bụ okenye tọọ atọ, mana ọtụtụ ndị ntorobịa na-ana n'ike ebe ha na-achọ shortcut. Anụ m na kidney kịta bụ 75 million. Onye ejide mmadụ, ọkpọrọ ya baa n'ọfịa, mapuo ya akụkụ, wụrụ kidney le nara ego. Ị na-eri ego mana nwere ofu mkpụrụ product, enwere factory. Ị nwere akaụntụ gị adịghị traceable. Esi m na ọ ya adịrị gị mma. Ife nji wee weta ndị a ka unu na-afụ ha n'akụkụ ebe a bụ na a na-akụ ọgaranya akụ, ọ na-amị mkpụrụ ka mkpụrụ osisi. N'ehe ebe a, unu na-Ibeto, unu ma mgbe a ji wee nụwa afọ Ibeto. Ịchụọ n'ike, ị na n'ike. Ịchụọ n'ike, ị na n'ike. Enwere onye ọbụla kwafuru ọbara na-enwe ezumike nke mkpụrụ obi. No peace for the wicked. O nwegoro ụfọdụ ife ha na-eme dịka mmadụ nke ha ji wee na-ada okwu, ma ọ bụ ebe ha na-emegasị ife dị aṅa. Anyị nche niile bụ mmadụ, anyị akọtọnata ọgaranya. Mana ebe okwu m na-eje bụ otu nzuzo niile ha nọ na ya bụ product eji wee mara ha. Ha ncha niile dị traceable. Ego ha nwere history, ego ha nwere track record. Their product anọgo more than 20-30 years up till now. Ha ka na-awasị strong. Nye ka ọtụtụ ndị ntorobịa ya nwere ife ha na-arụ, ha na-anyagharị moto, na-arụ oke ụlọ.
mana ofu ụbọchị aka nsị ya aba mmadụ ọnụ. Unu chara otu nzuzo, unu ezozina. There is no gain in cultism. Blood nwere voice, ọbara nwere voice. Ọ na-ebere Chineke akwa. Unu akwafuzi n'ọbara dịka ị na-anụ onu m taa. Ọ bụrụ na ị dị guilty ịma, iko gị nwere ike ụlọ one drop ka ọ fọrọ ka oju. Wepụ na aka n'ife ọjọọ ka anyị ike n'anya n'ife ndị okenye anyị ame. Kedu ife anyị eji wee cheta gị? Kedu ife ị eji wee zara afa ebe ụmụ gị nọ? Ha ya dị proud of you ka ha ya dị ashamed of you? Uche gị dịkwa ya, ọkwa ndụmọdụ ka m nyere. Zisa n'ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị. The best of